Ụmụ Igbo ụtụtụ ọma afa m bụ Nneọma na ngalaba olu ndị Igbo ya bụ Voice of the East. Anyị na-ewetara gị nchịkọba akụkọ niile melụ na ana Igbo n'izuụka gara aga ka anyị tinye ya ọnụ ka anyị malụ ka o si aga ka anyị malụ ma anyị gbago egbogo ka anyị na-agbada agbada anyị na-ebuni ebuni ka anyị na-ewetu ewetu. Gbaa mbọ ka isonyere anyị na soshal midia niile ebe niile ị na-enweta anyị. Gbaa mbọ ka isonyere anyị n'akara follow ma ọ bụkwanụ subscribe. Tata anyị ga-ebido na-egopụtara gị ụfọdụ akụkọ ndị anyị nwere n'ọnwa Disemba 2025 nya ọnwa nke a na-akpọ Dirty December. O subirila n'ala Igbo ebe ife niile na-eme. Enugu ka Jerick na nwanne anyị nwoke bụ Odumodu Black fabialụ n'Ọkpara Square. Ife melụ n'Ọkpara Square ka dị ndị Enugu n'ọnụ ịkọ mana ihe ejekwanụ na social media ka ijejefulu iwere anya gị wee gbaala anya gị ekeresimesi ka ife mere ebe anwa. Isole anyị na Voice of the East na YouTube ị ga-afụnya bụ mmemme ka isi wee mee ya n'Ọkpara Square. Ikechukwu Nnamani bụ Nigerian Tech Heavyweight Champion. A na-akwanyere ya ugwu maka na asị na onye nwa kachasị wee gbaa mbọ wee kpaa ike n'ife gbasara tech na Nigeria. Ya bụ lifetime recognition n'ihe a na-akpọ decade-long contribution to Nigeria digital economy. Wee bụrụ ya ka anyị tụrụ wee na-atụnyelụ nwanne anyị nwoke bụ Ikechukwu Nnamani wee sị ya jide ka o ji ya melụ ka ọ na-eme na-aga maka na ị na-anya ana Igbo asalụgo ọkụ. Anyị na-ewebata ọtụtụ ihe nwelu tech o ejikwanụ tech wele apawa n'obodo anyị. Ị na-anya n'Enugu Peter Mba na-alụ ife a na-akpọ tech hospital ifugonianụ tech a ka eyi ejikwanụ wee function onye bụ hospital wee na-alụ ọrụ wee bụrụ ọpụrụ iche karịa ife anyị nwelu na be anyị already. Akụkọ nke abụọ wee bụrụ na Frank Agụnọ nke a na-akpọ Fruche o winigo jury special prize at Africa Fashion n'obodo Paris ka anya bụ fashion event nọ wee na-eme. Ka ngụpụtalụ gị nya bụ akụkọ. Nigerian fashion designer Franklin Agụnọ, founder of the Lagos-based brand a na-akpọ Fruche, was among the winners of African Fashion Up 2025 in Paris. He earned the jury special mention and the prize at this influential international fashion showcase and award, a platform that connects emerging African companies and designers with global fashion houses. Ihe bụ a blending of Nigerian culture and other foreign ideas ewekọtala ọnụ. A na-akọwata na line-up nwanne anyị nwoke anụnwa bụ the best amongst the other outfits and designers that came to France for the occasion. Akụkọ nke ịtọ wee bụrụ na federal government emega approve new army depot na Abakaliki. Nke a wee bụrụ akụkọ na-emetụ ana Igbo. O metụrụ anyị nke a pụrụ iche maka na nke a bụ ife ọma. A na-akọwata na nke a ga-enyelụkwa aka wee mee ka nchekwa wee sie ike nwekwanụ ntọkwa n'ala Igbo. Ka ngụpụtalụ gị nya bụ akụkọ n'uju ka ị wee ghọta ya ọfụma. President Bola Ahmed Tinubu emega approved the establishment of a new Nigerian Army training facility in Ebonyi State, the third of its kind after Kaduna and Osogbo. The depot is set to train about thousands of troops, enhancing the Nigerian Army's capacity to tackle complex security problems and challenges across the country. In Ekwananya, officials have emphasized that the additional facility will strengthen national defense and preparedness and create a strategically distributed training footprint across zones. Oyibo bụ agbala mana ife ọ na-akọwata bụ na nke a ga-enyela aka. Ọ ga-enyela aka n'ife a na-eme maka na nke bụ eziokwu. Anyị nwelu n'Enugu ebe a ọ bụrụkwa nke training. Anyị nwelu battalion cantonment n'Enugu ebe a mana na Abakaliki training facility. And inekwa n'anya ifu na president anyị welukwala ihe gbasalụ mmezi nchekwa, that is the rehabilitation and the overhaul of the present security system enwelu na Nigeria. President Bola Tinubu si no Governor Peter Mba ga na-afụ maka
rehabilitate security structures anyị ebe fa na-eme training ebe fa na-eme mmụta ebe fa na ebe fa bi ma barracks bụ ife niile anụmụ na a na-alụghalịsị ụfọdụ nọ na a na-echenjizelofa akwa fa na-eyi alụ ọrụ ya bụ uniform na ụfọdụ ife ndị ọzọ na-eme ya wee bụrụ na depo anụnwa a na-eweta na Ebonyi na Abakaliki ọ ga-adabala onye niile ọ ga-adị mma mụnwa na-enekwa anya na-asị na anyị na-ene anya ka ifu ihe gọvanọ Peter Mbah ga-eji ya bụ depo wee mee in terms of outlook na ka ya bụ ihe dị dịka ka anyị nọ n'Ebonyi ka anyị ka na-etinyekwa aka n'Ebonyi ahụ Ebonyi steeti launchigo a One Health initiative for public health security. Ebonyi State launched a framework to bring together sectors like human health, animal health, environmental and agricultural sustenance to prevent and to detect early response to outbreaks in the state and its environs. Nke a bụ ife kwesịrị ime maka na oge ụfọdụ ọrịa ojebi kali Ebonyi na-enwekabe outbreaks ife dịka cholera elota m mgbe enwelu outbreak of cholera na Ebonyi ya bụ na atụmatụ a dị mma onwe ka ọ ya si wee chi ịwakpo obodo ka ebido n'oge mmanụ ka esi wee chọọ ya bụ ọya ma nke na-aya ụmụ anụmanụ ma nke ụmụ anụmanụ na-ebufe mmadụ ife dị na arụike orika ya bụ na anyị na-ewepụlụ Ebonyi steeti na gọvanọ Francis Nwifuru anyị na-ewepụlụgo aka na nke emelụ na ọ dị mma anyị wee were ọsọ wee gbapụ ya wee jee na Anambra steeti ebe anyị na-ekpupe 10,000 affordable homes for civil servants and low-income residents. Nke a bụ atụmatụ mụnwa bụ mmadụ na-ayọ ka ndị niile ọnụ na-elu n'okwu na obodo anyị ọkachasị n'ala Igbo be anyị ndị gọvanọs anyị ndị senators na House of Representatives ọ bụrụ oge niile ka anyị na-anụ na unu tukwu anyị ma ọ bụ mgbe unu tukwuru anyị gụbala onwe unu egwu kụpala onwe unu aka mana ịfụrụ nke a gọvanọ Charles Soludo chọrọ ime kịta ya na ụmụnne nọ na Anambra steeti ọ nke anyị melụ nnabata atụmatụ a anyị melie nnabata na-asị biko ka ndị ọzọ nyomie ya ka ndị ọzọ ka ha nele anya na ya wee tinye maka na ụgwọ ụlọ ife anyị na landlord na ejenti na-ejekwenu ọkachasị n'ala Igbo be anyị a o jizi anyị n'onu ọlụ niile ndị mmadụ na-alụ ọkachasị ndị ọlụ oyibo ọlụ a na-alụzi bụ ka enwe ike wee kwụọ ụgwọ ụlọ ya bụ na abịa tinye this civil servant low income residents na ife omenelu bụ na onye na-alụkwa n'ọlụ oyibo n'obodo a kwesịrị ọlụtụkwa n'ọlụ onwe ife banyelie maka na ọlụ oyibo na Naịjirịa dịzị ka ọkụ mmụọ ka onye ahụ nọ n'ime ọ dịka ụmụ okorobịa chọrọ ịbanye na ọlụ oyibo ụmụ ntorobịa chọrọ ịbanye n'ọlụ oyibo mana ị na-anya nne gị na nna gị nọ n'ụlọ alụ ya bụ ọlụ oyibo isi apụtaghọ arụta ahụ ụlọ azụta nwa ọha moto onwe ihe ha menwuru gratuity na pension ha eji enwere onye chọrọ ịkwụfa akụkọ dị onye ọbụla n'ọnụ ya na ife kujiri aka kujie ọkpa ịpụta wee sị onye ntorobịa nọ n'obodo Naijiria na arọ 2025 ya bịa ka ọ banye n'ọlụ oyibo unu ekwere akwụ 70,000 naira minimum wage lue tata mụ na gị na-abụ nọ ọ bụrụ na gọvanọ steeti gị na-akwụ 70,000 minimum wage iwe n'aka gị enu ebe nọ mana nke bụ eziokwu bụ na ụmụ ife ndị a bụ afụfụ onye na-eto eto n'obodo a na-eji anya ya wee na-afụ inekwe n'anya ịfụ na onwe ka ị ga-esi chee anya gị bụ nwa okorobịa ma ọ bụ nwa agbọghọbịa na-etonite obi amapụ gị obi nkoropụ iwe na ọnụma ejide gị ịghọtago ya ka m ji wee na-asị biko ndị gọvanọ ndị ọzọ ka unu nene anya ọ bụrụ na unu ga-egwetunata the cost of housing n'obodo anyị bụ Naijiria ka ndị ọlụ oyibo nwee ike welụkwanụ 2 naira na 3 naira ha wee kote nwuo na ebe ha ga-ebi na onye efela obodo nna ya onye fela ana nna ya o nwekwara na ife ọma kwesịrị isue ya bụ na anyị na-ekene ndị Anambra na ya bụ low income residents or 10,000 ana m agwa gị eziokwu if you reduce the cost of housing for about 10,000 individuals na Anambra State ị ga-reduce the poverty dị ebe ahụ by a very large margin. Phase 1 of Central Transport Terminal in Enugu nears completion ya bụ na
atụmatụ gọvanọ Peter Mbah na-atụwapụta n'Enugu nke gbasatalụ transport terminal ịna-anya anyị alụgokwa ụfọdụ anyị nwekwa terminal nke na-alụ ọrụ na Holy Ghost ama mmema terminal 1 terminal 2 mana nke a nụnwa bụzi the Central Transport Terminal nke kpọchakpọchi ya ka gọvanọ anyị na-akwado na ya bụ project na olugokwa ịgwụcha. In fact ife a na-akọwata bụ na project nke a dị na Holy Ghost ya bụ Old Park area nke Ebua a na-akọwata na olubego operational status with phase 1 wrapping up. A na-akọwata na the facility na promise automated ticketing system nke bụ na ije ọbụrụzikwa nke ịkwụrụ na line abịa debe afa agbago n'elu agbago n'ala nke a bụ na-abịa ha na igwe ndị ọcha wepụtara eji eme ya ọ na-enye gị tiketi nke gị ị na-apụ apụ ịchọkwa ịnọdụ n'ụlọ wee sisi nye gị ya bụ tiketi ana ọfa eme ya nke a na-akpọ internet transfer enyefa gị tiketi gị ụbọchị ị chọrọ ije ebe ị na-eje ị bịakwa na terminal banyere onwe gị ụgbọala na-eje ebe ị na-eje. Anyị na-ekene gọvanọ Peter Mbah na ọmalịcha atụmatụ na ife ọma niile ọ na-eme n'Enugu. Abia State Polytechnic na-ekwe graduate ya nkwa welu nde naira 100 million na 100 million ka Abia State Polytechnic graduates si na ewete from graduating from their school nke a wee bụrụ akaọlụ gọvanọ Alex Oti ya bụ nwoke chọrọ ka ndị Abia steeti ka hapụ mmadụ n'izu a aka o jikwenu wee na-esie anyị na-afụ ihe dị ebube ọ na-eme n'Abia ya bụ na Abia Polytechnic graduates are to receive 100 million naira in support from Governor Alex Oti. Ọra akọwa na ya bụ 100 million naira support bụ ka onye alụfa aka ka wee kickstart ya businesses ọbụla fachọlụ ime nke a wee bụla atụmatụ anyị na-anabata na-asị gọvanọ Alex Oti jisi ike na ị na-eme ọfụma. Nke ọzọ dị ka ibie wee bụlụ water board Enugu steeti restore go tap water wee nye ndị Abakpa n'ike wee nye ndị n'ike nye ndị Emene after a decade. Ịmala ife bụ decade na Igbo a decade bụ egugide arọ egugide 1 2 3 4 5 6 igulu onya 10 ọ 10 bụ decade ya bụ na water board Enugu na-akọwa na ha agbapụgo mmiri na Abakpa gbapuo mmiri na n'ike gbapuo mmiri na Emene after 10 years ebe ndị a mkpọrọ afa na-enwero mmiri ya bụ congratulations to ndị Abakpa na ndị Emene ya na ndị n'ike. Ọ bụkwa na mmiri elutebero side nke ngịnwa nwee ndidi ọya ha elute gị nwee ndidi ọya abịa. Gọvanọ anyị uche ya dị n'ife ọ na-eme. Nke dịka ibie wee bụrụ 042 festival agwala gị maka ya a cultural highlight. Ya bụ mmemme na-akpọkọba ụmụ Igbo ndị nọ n'ụlọ ndị nọ n'iro na-asị onye ọbụla bịaba. A na-egosi emume nri emume njikwa ndị Igbo emume omenala ndị Igbo ife ọbụla gbasara ala Igbo. Emume ndị dịka 042 festival na-akwalite tourism na-akwadokwe culture na-akwadokwe creativity and productivity na ala Igbo. Ọ bụrụ na ị nọ n'Enugu n'izu ụka gara aga ị ga-afụ na ndị ntorobịa ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ọlụ dị onye ọbụla n'aka. Nke a bụ ike dị onye ọbụla nọ n'ilo ọlụ dị onye ọbụla ga-alụ. Iwefu na atụmatụ na nkwadobe dị otu a dị mma. Ọ na-ewebata udo ọ na-ewebata nchekwaba ndị mmadụ onye ọbụla abịakọta ọnụ ụmụ Igbo afụ onwe fa n'anya. Ụmụ ife ndị a ka anyị chọrọ ị na-afụ na be anyị nkwado ana Igbo nkwado ụmụ Igbo ọnya ka anyị chọrọ. Dịka na ngwala gị na Jerick nwanne anyị nwoke bụ Jerick na Odumodu Black na fa abịala Enugu wee tie ekwe ịghọtago n'Ọkpara Square mmadụ gwụrụ ebe anwa ya bụ ife na-afịọ ya ka onye ọbụla na-ekwu n'ụtụtụ a. Mana tupu fe wee jeje ime ya bụ mmemme n'abalị ya bụ Jerick nwanne anyị nwoke o melu ife a na-akpọ opening of his brand nke a na-akpọ Yo Cartel. Ya bụ nwoke gbapelu ya bụ ebe a na-ele ife njikwa
ịghọtago nke ndị guys yo nke ụmụ boyoyo ịghọtago ọ bụrụ na ịbụ nwa okorobịa na-eme eme ma nwa agbọghọbịa na-emekwa na-eme n'obodo ọnya bụ na ịmalụ maka iyo katel ọ dịkwanụ possible na ijega ebe anwa ka i wee mmalụ ma ị ga-afụ 1 or 2 iji wee tikwa n'ife nwere ka anya bụ ife na-aga aga ana m achọ ka m gụpụtalụ gị ụfọdụ ife ị kwesịrị ịmalụ na anya bụ Iyo Cartel nya bụ inauguration of Iyo Cartel store ọ bụ a physical outlet na-ele branded merchandise nya bụ na ife niile ị wetara ebe ahụ ọ ga-enwe Iyo Cartel ebe edede ị niile ifu nya bụ ife swagịrị karị swagịrị ọ karịrị akarị ya na ị kwesịrị ịpụta ka ị malụ ife a na-eme nya bụ branded merchandise dị tied to his music ịghọtago ọ bụrụ na ebufu nwa guy ị ga-aghọta ife m na-ekwu the move ọ na-reflect kwanụ creativity a na-ekwukwanụ n'ala Igbo ụmụ be anyị na-ewere ihe na-achị that is ụmụ ebe fa na-ewere ihe na-eje ije ifu ebe ụmụ be anyị na-eweta ife dịka art ndị dị na France wee na-emegwa nke Igbo na-emix ya were ana Igbo wee na-egosi ezikọ ụwa niile egosi mba niile na Igbo zuru ka eme ya bụ na anyị na-ewe n'ilu n'aka onye ọbụla na-akwado ndụ ndị Igbo na-akwado emume ndị Igbo na-akwado ka Igbo si eme ife ana m ewepụrụ gị aka na-asị jidekwa ka iji ekwekwana ka ndị na-agba ana Igbo mgba ka ha wepụgo obi n'ihe ị na-eme ka ha wepụgo uche n'ihe ị na-eme ekwekwana ka onye ọbụla wetuo gị n'ala cheta na onye Igbo ka ịbụ cheta na mmụọ ndị nna gị ochie nọ gị n'ime ya bụ ife ọbụla ị na-eme kwụba aka gị ọtọ gbaa mbọ tụrụ akara ugo n'ife ọbụla ị na-eme afa m bụ Nneọma aga m afụ gị n'izu ụka na-abịa ka emesịa